isiokwu m n'ụbọchị nke taa bụ ọnwụ. Isiokwu m bụ gịnị? Ọnwụ, n'okwu bekee death. Ọ bụ gịnị mere Igbo ji na-anwụ? Anyị ga-atụpụ ya ka m gwugwu. Were chenwa ya, ana m abịa. Oji Ofo ekwu. Ọnwụ sị na ọ bụrụ na ekwu okwu ma akpọtụghị ya aha ya dịka o chefuola ya. Ọnwụ sị ekwu okwu ma akpọtụghị ya aha ya dịka echefuola ya. Ya abịa ka ọ mara na ọ nọkwa. Onye okenye, onye chere m ụzọ, Chief Ebere Agụiyi Ọkọgbuo ọlụ ọha, onye ụmụ ovom nke dị na Afarata na Ibeku. Ọ sị m na otu dede ya si ya lọla eme ọ nọrọ chetela ọnwụ dị, obi ụtọ atọ ya. Ịma o nwere okwu onye okenye kwuo ya, ị nọrọ ebe ahụ ga-echewe dị okwu la dede ya si ya lọla eme ọ nọrọ chetela l'ọnwụ dị, obi ụtọ atọ ya. Mana ele dede mana o wee na-edif dọkịta ma ele ya. Masị ya otu onye okenye nọ m n'akụkụ nwa dị ọhịa nke dị na ụmụ okuko achara na amizi olokoro. Onye m na-agwa gị mpa ya na-aghọ mkpụ n'oge nke ha, mgbe ndị ike nọ n'ala nna m ọwụ ugbo a ga-aba ala ekpezi chọọchị, nwee ndị nọ ndị n'ugbu a ụkwaba yopi anyị makwa ụlọ anyị dị. Ma elewe dị man, biko aha m Nkwachukwu Oji Agba na-akpọ m Oji Ofo, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa obodo nke Chineke. Isiokwu anyị n'ụbọchị nke taa wụ ọnwụ. Achọrọ m ka anyị tụnyetu anya olee otu ndị Igbo si leta ọnwụ, kedu ihe ndị Igbo hụtara ebe ọnwụ nọ. Ebe m na-esi amaba aka ma na-abịa ebe ndị mma karịa amụ n'ala Igbo wụ ebe ozi nwanna B.A. Oji dere ndị Igbo. Onwe ndị ma ozi nwanna Paul dere ndị Rom, onwe ndị ma ozi nwanna Paul dere ndị Tesalonia, ma ndị dere n'oge ọlụ ndị eze. Ihe m na-arụtụ aka wụ ozi nwanna B.A. Oji onye abịrịba dere ndị Igbo. Maka onye abịrịba ga-atụrụ m asị, onye si Rome agwa m eziokwu agba ya atọchị. Ndị Igbo matara na ọnwụ ihe otu Chukwu si ike ụwa na mmadụ ga-anwụrị. Otu ị nọ ndụ na-ele ihe m na-ekwu, ị ga-anwụ otu ụbọchị. I confess myself Lord Jesus, ọ dị ya ọwụ ihe abịara eko. Ha na-ekwu na o nwere mgbe ọ ga-erugo anwụọ. Maka ndị nna gị ha ị na-ele anya nwere ndị ha hụrụ na eruru oge ka ha laa. Mana ihe ndị Igbo bịara ileta ebe ọnwụ dị wụ dịka nna m ukwu B.A. Oji dere, onye abịrịbasị ndị Igbo kala okpoko kala ọnwụ. O nwere vidiyo ihe mere m na Nkwachị eji maka ego ekpe m ukwu okwu mwo ige ọnwụ na ilebeghị gị agala azụ legherie ya, mana ị ga-eleche ka ala eke. Ndị Igbo ezukọsị kedu ihe anyị ga na-eme? Mana anyị ga-anwanwụ, mana ka anyị zee ọnwụ a ka nka. And that is why the Igbo man confirmed that na the highest blessing on earth is long life in good health. Nke ahụ nature na-enye mmadụ. Flavor kwuru egwu onye Enugu steeti ijere, ọ ga-adịrị gị la Oji Ofo kelere onye olu okoro. Ọ sị na anywhere you go, if you don't see Igbo man, gị vọchara. Kedu ihe onye Igbo na-achọla mba? Onye Igbo na-achọ ịkọwara ụwa na ọwụ naanị omenala Igbo ga-ejikọrọ ụwa were ebe obibi tọ ụtọ. Nke ọnwụ ihe a na-abịa ka ọ ga-aka mma, mana izuka mma na ndị ji adịchi ụlọ mara mma pụọla maka isichere ụlọ gawa. Ama m na Igbo nwere mmadụ, anyị erika ndị mmadụ dị na ke Obi Kubana ha kesi ha imone ha Kubana chief priest, ndị mmadụ dị kana ya oke mmadụ nke Enugu steeti na ati film na-ekwu ka dị mkpa. Aha ha na aha ugezuwe oke mmadụ, ọ ga-adịrị gị la mma. Oji Ofo kelere mma. Anyị ga-eze ndụ na ihe anyị ga na-eme n'ala Igbo. Iwuru onye Igbo, ị chọrọ iwu onye Igbo, ị ga-alụ nwaanyị abụọ na atọ ka abụọ mma anọ iso isi. Maka na nwaanyị na-aka nwoke ka ụmụ nwaanyị na-enweta di.
nwa bekee ya bịa gwa ya 1 man 1 wife 1 wife ihe mathematics megidere na-arụzi anyị na 1 plus 1 wụga 1 1 plus 1 wụ 1 nọ ya mara eji ọwụ ihe nna anyị gwara anyị. You cannot convince mụ awụ Oji Ofo nwoke olu okoro na m nwụcha akwụbe m odogwu bitas nkala aga ịṅụ maba nghọta ke odogwu hama atala m ke odogwu maleno nghọcha ya oke ma ha dekwana that my 1 wife bụ bụ adịkwana ya mma o wuru zuru na atọ nọ mmadụ na nke mgba afọ ma mgbe eke enjoyment ndị nna nna gị ha aka nke gị ha iji na-ewelite ụkwụ 70-75 ụwa ahụ nsogbu problem no dey finish mana o nwere ihe ndị nna anyị ji mere onwe ha obiọma lepụcha ụwa anyị legide ụwa anyị aga nwere ụwa uwere isi gị and otu chiri elu ụwa ka ọ gara eshi ele gị maka ọka ma bụ mara m anyị ga na-eme nka nwoke a gara nwoke ibe ya ọ bụrụ na nwoke rara nwoke ibe ya ọta ọfụba ọra na-ara nwoke ibe ya mgbe ahụ ha bịara kpụpụ ya okpu anụ agara agbakwene anụ ahụ gbara kwene mere ka kwene matala ndị a shiri ike na ndị a dị iche ọdụ ha dị different akwụkwa gị mmadụ aṅụ ede ekpupụrụ onye ozi ekpu onye zara ekpupụrụ nwaanyị okpu maka nwaanyị na-etukwu ala anyụ mamịrị anaghị ma owu ma nsọ ọdụ ebe a nwoke lachi ebe a ọ nwoke na-ekpe ikpe ndị Igbo ọ na-eji ụfọdụ aka ike nga ya jiri bitara aka ịkpa ya ọfọlọ ogo truth and justice ọ ga-adịrị Igbo na mba Chineke gọziekwara m ekwere m ka ndị dịka Pet Edochie dị na anyị ka nka ndị nwere self knowledge ma ndị nne Igbo wụ ha na-abịa eche ka Pet sekpuru ala na onye biri aka while Pet mara akụkọ ya na ọtọ ndị bini Igbo gbapara Oji Ofo na-ekwu onye Igbo si bilekwa ebe Igbo bidoro mụa nwatakịrị na-asị lekwa ebe ụwa ọ sị ebe ụwa bidoro mụa ji ụjọ asị lekwa ebe Igbo bidoro asị nwatakịrị ka nke m gị defendili ma akpọ m na mba ọ ga-adịrị Igbo na mma biko ndị Igbo Chineke abụghị ọbịa n'ala Igbo ma nwe ihe ọzọ chọrọ ịnọrọ Oji Ofo ọnụ ọ ga-adịrị Igbo na mma kese tinye ma atọ ụsa uche onye adịghị ya njọ n'iru akwụkwọ m ọ ga-adịrị Igbo na mma ijiri nọmba biko bala sel Oji Ofo kelere Oji Ofo agbalarị ọ ga-adịrị ya na mma kwa dịkwara ezinụlọ ya ma ndị ọba ihe na-emere ihe na mma nwanne m nwaanyị lọshi ebe ịdịkwa uwe unu mara nga oke ọmda ọ ga-adịrị Igbo na mma Igbo